amali ndị ọ ga-egbu na ndị ọya azọ azọ ma apụghị ebu na ma agaghị eni dike enekata ka dike mere n'obodo ewere ebu na n'anya aka dike mbọsị ọgụdo mụ na gị kwali akwali elie ewu na ewu n'obi ọkụkọ ji atụ n'ume eleele otu m ji eme onwe m dịka ụgbọ aja dike ọma ele ihe nkịta pụrụ oji ebe ọdụ zegezege. Afọ mbụ dike nwa ụgbọ aja abụ m ọzọ onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ dogwa mụrụ mbọsị afọ m oji asaa onye ruru oge ya bụrụ ọsa. Ekelere m unu niile, asị m unu nnọọ na mmemme KaAnyiTụọAlo. Nke a bụ izizi anyị na-eme ya n'Ọnịcha. Anyị emeela KaAnyiTụọAlo ahọ ise, nke a bụ ahọ ise anyị na-eme KaAnyiTụọAlo. Commissioner of Culture kwesịrị ịbịa ebe a taa, mana ụbọchị taa bujuru aka. Ọ bịara nke anyị merụ last year n'Ọka, mana ndị niile bịara ebe a dị oke mkpa, nwoke ma nwaanyị, onye ọbụla rapụrụ ihe ọ na-eme wee sị na ya chọrọ ka Igbo zaa afa, maka na nwa na-azụ afa nna ya nara eme ihe ọjọọ. Ekenere m unu niile, onye ka m ga-akpọghara ibe ya, mana nna m kpọrọ m nzọ sị m na n'isi bụ na mba ezuo, ya bụ na m ga-akpọ just ụfọdụ ka o wee zuo. N'isi mbido asị Maazị Ezak ha odogwu, ihe m ji etu ya afa, ihe m ji ekene gị bụ na taa anyị kwụ ịbụrụ na iru eji afụ ọdịnala na omenala Igbo. Ụbọchị akpọrọ m ofe asị m na onwere ihe na-eme, anyị na-eme ọgbakọ anyị asị na onwere ihe na-eme na Igbo love themselves, nsị onye ọbụla dere eju n'ihe ọma chọrọ ime na egbe chere mba na ọ na-anata n'oge eturu ugo wee nata Izaakụ dike ga-eme anyị ihe na une ga-eme anyị ihe ise here a wee na-asị na ihe ndị ọcha mere anyị na ha bidoro na nwata wee mee anyị ya na arụ mere ikenga, na ha sachara anyị isi were haiposa ya, anyị na-eme nkwupụ. Anyị wee sị na ka anyị ga-emegharịkwa ihe a n'ọkwa n'aka ụmụaka ka anyị ga-eji wee megharị ya. Ọ wee bụrụ na mmemme nketa na anyị na-edediketi ya karịsịa tụ ụmụaka anyị na-edediketi kwa ya ndị niile na-agba mbọ ka Igbo nwere onwe ha eji na aka dị ọcha, ndị na-agala onwe ha ejide ha maka na ha si na Igbo ga-adị. Anyị si na Akpakana ga-ama ọzọ n'ọzọ ya na n'ọmụnwa adị m proud isi n'ọmụnwa bụ onye mbụ na generation na-abido na be nna m ụmụelem Isochi wee mmebe ọdịnala youth niile kịta onye ọbụla bịa na-akpọ m sị m agbara nwaanyị kedu ka m na-esi wee mee ya ka m ji wee nwee aṅụrị na ihe dị otu a na-eme tata. Na-atụfughị oge, ana m ekele onye isi anyị dike ụgbọaja maka mmemme dị etu a. Asị m ya gazielu gị. Nzuzu kwụsị n'ala Igbo. Ndị be anyị kelee m unu. Maazị dike ụgbọaja na ndị obi ọdịnala niile ekele m unu maka na tata bụ nnukwute ụbọchị mgbe ewetara invitation anyị bịa. Ebughị m n'obi na ihe ga-adị nnukwu otu a, mana ka m batara ofu igwe mmadụ anya mmiri gbalụ m, ebere m akwa ọnwụ. Ọdịnala nna anyị dị mma o. Anyị bụ ndị Osialị, ọdịnala nna anyị dị mma. Anyị sị ka anyị kelee unu. Nke kacha nke, anyị na-ekele dike ụgbọaja. Unu niile na-enwere ya aṅụrị, ọ na-abụ onye mụta nwa dị mma aṅụrị ya na-eme gịnị?
aṅụrị a na-abịa. Ọ bụrụ ndị ochie iwe enyi n'ụwa ji ite ebube ha niile bụ ndị ọcha.